Chọrọ ego bịa nwere ego jelie n'isi onye ọzọ bụ eze nne Chineke ebe ka ị na-alụ ị nọrụ eziokwu ebe na penta taịla ị na-alụ taịla ife anyị na-ata nọmba anyị na-enye ya ọrụ ata nọmba kwe ma alụ ọfụma ata nọmba anyị na-enye ya ọrụ ebe ọ bụla ọwụ onye ọzọ bịa nwere Well, God bless you, man. You see any guy? ebe chukwu ụzọ ọ na-afụgo ka Chineke si ezute mmadụ ka ọ banye moto na somebody si ya bishop ọzọ bụrụ si onye ka ọwụ ọsị ya na onye ọzọ bụrụ mana afụbeghị before ifo gị na adị oke ịfụ ma ịkpa onweghị ife nwụ ịfụzie bishop ibe apịa nwanne m nwoke test ya n'ofu ọrụ ụmụ ọfụma nyere ọrụ gaba over ọga has spoken ị na-alụkwọ ị na-ege ntị onye direction ime ihe ọ gwara na ihe na-ekwu ịdakwa na-eme anyị tu ụlọ na-amarachago nya onwe ife mmadụ na-amasị amasị ọgụgo n'afịa anyị na-azụ aka na onwe ebe ọ bụla isi ide emete o kụzielu na ọ chọrọ ya etu isi eto ahụ Tyler na-abụ ọgaranya Simon onye plọmba na-alụ ụmụ ọrụ today na-agba moto na ahụ ala ọ bido lụba plọmba with my father ọ ka na-alụ ruo today ndị na-ama ntaịz bụ ọgaranya ndị injinia na-alụ ụmụ ọrụ ọgaranya ndị penta Charles onye Yoruba ka ọ bụ onye Delta Charles wụ ọgaranya ọ na-agba ịgbakwe ma Charles ọ na-agbasi ya ndị niile na-alụ ụmụ ọrụ uji ndidi soro m sisi bụ ọgaranya so Tyler na-abụ ọgaranya ị nọkwara gị na-asị biznes iwurukwa na Tyler na-enwe ọrụ stedi ị alụ na alụ na elu gbaa moto zụọ ụmụ gị ọfụma lee na-ekwu ego ahụ ifo ndị mmadụ na-ege ka ha ga-enweta n'oke ite ma ọ ka ha ga-ezute n'ohi ịnọ na Tyler bụrụ ọgaranya so ọ ga confirm gị so from now mma enye gị ọrụ Tyler ntesi ya ọ dị mma ọrụ agaba narakwa ya nọmba mba ọ saịtị m dị ịmakwa ma ebe m na-alụgasị ọrụ oke natacha ya nọmba 666 again 30 94 send so nwoke ọzọ bụrụ onye nwe ya echetago so ntesi agha ọhụrụ ọrụ dị mma anyị nyere gị ọrụ gaba maka ọga ha spoken yeah